gụa anya bịarago ewo anya bịarago anya bịarago ewo anya bịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya bịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya bịarago kwenye ọzọ anya bịarago ego anya bịarago anya bịarago ego anya bịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya bịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya bịarago. Ndị Igbo anyị ekene unu. Anyị bụ Igbo Class World, ndị na-akwalite omenala na asụsụ Igbo. Taa anyị ga-akọrọ unu akụkọ ifo. Kịta bụ oge akụkọ ifo. Akụkọ ifo bụ mgbe ndị ọcha abịabere n'ala anyị, ya ka ndị nne na nna ji akọrọ ụmụ fa ma eliche nri abalị welie kọwalụ fafa amụta ihe, mụta moral, mụta ime mmadụ ibefe ebele, mụta ikpe ezigbo agwa, mụta na iche iti mmadụ adịrọ mma. Ebe ahụ ka esi akụzilifa ezigbo omume moral na ịdị n'otu. Ya bụ anyị ga-ebido gachighe azụ na agbụrụ anyị were ihe eji mara anyị wee biri, wekwelie gbazielu ụmụ anyị, mee ka ụmụ anyị gbasasị n'ụwa niile gbakọta ọnụ wee bidokwa wee sụba asụsụ anyị, maka na asụsụ bụ ejirimara ndị mmadụ niile nke a na-akpọ identity. Ya bụ taa ka anyị kọọ akụkọ ifo. Oge gịnị ka anyị bịara? Akụkọ ifo. O nwere akụkọ mma akọọlụ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma. Pii si ni wọọ. Wọọ. Ngwa ngwuo pii unu si wọọ. Pii. Wọọ. Ya bụ o nwere ofu mbọsị ụgani wee daa n'obodo ụmụ anụmanụ. Ụmụ anụmanụ niile were eze na-ekpe ekwele, were isi na-abụ ala, were eze na-ata aja. O nwere nri dị n'obodo fa, mmiri taa, ihe niile taa, nri adụrọ, anaghị akọ nri niile akọ akpọnwụcha. Abịa onye ọbụla wee were amịlị a na-aṅụ aṅụkata afọ ozugbo. Mmadụ a na-anwụ ka ọkụkọ, mmadụ a na-anwụ ka ọkụkọ. Ọ bụrụ gịnị? Agụụ kwasị ọkọ ebe niile. Ụmụ anụmanụ wee jee izugbu mitin, wee si na agụ nke a karịkwa. Fa wee gbaa alụ wee si papa nnekwu ozugbo. Fa wee si na onye ọbụla ga-akpụta nne ka egbuo. Onye ekpụta taa egbuo taa, onye nke ọzọ ekpụta echi egbuo taa, ka fa wee survive ụgani bịanị. Ya bụ agụụ ka a na-akpọ gịnị? Ụgani. Jee pụtele mmiri adịghị. Agụụ ka a na-akpọ gịnị? Ụgani. Kwuo n'ụgani. Ya bụ fawesi ka fa succeed kwe ụgani abịara ya na ụgani akarịkwa na onye ọbụla ya anwụcha, ma o nwezina onye nọ na anafa. Ya bụ na anafa emechie kpochapụ. Nafa chọrọ ka anafa mechie kpochapụ ka ndị ọzọ bịa were. Kama ya onye ọbụla kpụta mamụ ya taa egbuo taa, echi akpụta onye ọzọ egbuo taa, ka fama ma mmiri ọ ga-emechi ezo. Fa wee gakwa ndị nzuzu. Ụmụ anụmanụ niile dị nzuzu. Onye ọbụla taa ojekpụta nri egbuo, patasie. Echi niile onye nke ọzọ ejekpụta egbuo, atasie. A na-eme ọ bụrụ ọsa kacha mara ihe. Ngwa nka jee tinye n'ike. Ya bụ ọsa wee mara ihe si n'uchie na ọ ga-akwa akpụta mamụ ya ka egbuo taa. O wee were abalị dupu mamụ ya, wee dugogo mamụ ya n'eluigwe, si anya jee nọrọ. n'eluigwe, si anya jee nọrọ zuo. O jezo
mamụ ya nọ n'ebe ahụ nri wee na-ada n'eluigwe ihe ntụnanya wee mee nri na-ada n'eluigwe sọsọ n'elu ebe a o wee bụrụ na ọsọ mama ọsa nọ n'elu ebe ahụ nri na-ada ebe ahụ maka gịnị Chukwu wee meghe nri na-ada ebe mama ọsa si n'eluigwe ya bụ mana na-ada mama ọsa na-eri emechaa ọsa abịa lie nri ebe ahụ maka ndị egbuchego mama fatacha papa ị ga-emechinete ọnụ jide aka n'ọnụ papa jide aka n'ọnụ pa nnekwu so onye ọbụla egbuchegonu mama ya tacha na onwe ezi onye mama ya nọ agụụ bidokwe gụbafa nke bụ ụgani wee daa ụgani bụ gịnị agụụ nke bụ agụụ wee bịa onwe ezikwu mama onye pa ya ata papa nnekwu ihe anọ nwayọ ọsa jezie na-elilibe mama ya ụtụtụ ojelie abalị ojelie mgbede ojelie onwe dị onye ọgwa ife ọsa bujechi ibu arụ na-amụ ya a na-asị ọsa ibe gị niile na-akpọ ike nkụ tacha arụ kụkpọcha ntị fancha niile kụkpọcha ntị wụnegecha anya n'ime nya ụmụ anụmanụ niile akụkpọcha ntị wụnegecha anya n'ime ọ bụrụ ihe agụụ na-eme a na-asị ọsa kezike sikriti gị nke a ibe gị na-ata arụ gị nwa adịbụ ka nganga ụsụ peli mpe iso na anụmanụ penelite elu oluzie kịta ọ bụziala gị nwa na-ebu ibu ndị ọzọ kpọchaa ike nkụ ndị ọzọ kpọchaa ike nkụ kụkpọcha ntị wụnegecha anya n'ime ifizie ụmụ anụmanụ ndị ọzọ fa dịka skeleton fa dịchazie ka ọnwụ dịka ndị mmụọ fa agụụ katapa fa na-ebe onweruo ofu mbọsị mbe beketa akwa na-ebe agụụ agụgbukwa elu ma ọ na-ebe maka ya na ọsa bụ enyi ezigbo enyi maka ọsa achọrọ ịbịa bekete na-atọ ọnụ na-amalụgharị na-ebe ọsa wee si ya ngwa ịkọkwa n'ihe a mma gwa gị ịkọkwa na ọsịa na ọyara akọ tụrụ togọdụ ọyara akọ wee si ya na mamụ ya nọ n'eluigwe na-enye nri ya bịa ka o dulie ga ka elie nri mana ya akọkwana n'onye ọbụla elichekwe ka a na-abịa kwa mbọsị je na-eri osi oke o dulie ga oluzie obi a na-akọ ọtụfụ ga-afụ ọkwa gị o dusiele mbe ga ligolo elu enyechecha ịfara ife ilichi nwụcha nnọọ lili ka afọ para a na-anatazi analụ odi analụ mbe wee daa ọ bụ ihe a siri ya n'ekwu na o jee kwuo wee gbaa izu kwuo izu wee gbakpuo ọsa izu ya mee ka ọsa gbe na-amana wee si ụmụ anụmanụ ndị ọzọ ịmana nne mbe nọ n'eluigwe papa jide ọnụ gị aka nne mbe nọ n'eluigwe o dulie dugogo n'igwe ọ rapụzie anyị gbuchie nne anyị na anyị dị nzuzu ọsa ma ihe egbuchezie nne anyị ma egbune nne na anyị ama nkwe a ga-egbukwe nne ọsa a ga-egbulili nne ọsa o wee chịkọrọ ụmụ anụmanụ niile wee gaba maka enwe egwu ọsa na-agụ ma oluo ka nne tụrụalịa ụdọ maka nne na-atụrụalịa ụdọ nne bịa ọtụrụalịa ụdọ oligolo oluzie mbe wee mụta egwu a wee sị ka o mee ka ọsa obido gụba egwu ọ na-agụ na-ekwere eli ụdọ oluzie ebe ọsa na-agụ egwu ahụ maka odugi eje gụọ egwu mamụ ya tụrụ ụdọ fesolie gbagote elu oluzie debe azụ n'oche ọsa jee pretendie mbe jee pretendie ọsa oluzie na-agụkwa nne m tụrụalị m eli ụdọ ngwa na-ekwenụ nne m tụgharị m eli ụdọ elighe ụdọ tụgharị m eli ụdọ elighe na-agụ nwa gị elighe ụdọ elighe
ntụrụalụ m eli udo elighe eli udo eli udo eli udo elighe eli udo. Mama ọsa wee mee gịnị chee n'onwe ya bụ ọsa na-agụ egwu o wee tụrụ ụdọ wee gbadata. Ụmụ anụmanụ niile jide ụdọ aka na-alịga n'igwe na-alịga n'igwe ka eje mee gịnị kpụta nne ọsa gbuo ma na-alịgo ofe ozugbo obere kapa jidezie eluigwe aka. Ọsa wee bịa wee fụ ihe na-eme n'anya n'elu fụ ụmụ anụmanụ niile kapa jide ụdọ aka na-agbago n'igwe. Ofukwuo mbe kpezikwa azụ o tie mkpu tie mkpu n'oke olu wee sị nne m bubieli m eli udo elighe eli udo eli udo eli udo eli bubieli m eli udo elighe eli udo eli udo eli udo eli ụmụ anụmanụ eju enu elighe eli udo eli udo eli udo elighe eli ụmụ anụmanụ eju enu elighe eli udo eli udo eli udo elighe eli udo. A na-akọ otu ị na-afọ ị na-akọ n'anya ya bụ ọmụ ya si isi mụ ọ na-eti tiketezie mamụ ya wee nụzie ihe ọ na-ekwu maka mamụ ya anụchara ihe ọ na-ekwu maka ọ nọ na ana wee na-eti mkpu. Mamụ ya anụzie wee weta mma o ji isi nri wee gbubie ụdọ eke otu onye ụmụ anụmanụ niile jidere aka obere ma elutezi pancha wee dali gbodogogodogo kitikikiti gboo n'ala wee kwulikoche ma ndị nwụrụ anwụ ma ndị mbe na onwe ya wee kwuliko mbe na onwe ya wee mee gịnị wee kwuliko. Ịma na o nwere okpokolo ya wee kwuliko wee jezie wee jekwuru onye na-alakọ azụ ndị na-apachi pachi pa wee pachichazie anya azụ. Ya bụ bido since arụ mbe wee dịzie nkilinko ya ihe ọ na-akụzi bụ mmadụ gwa gị ihe si ga-akọ na ịkọ na ikwutekweli Adaobi ikwuteli onye egbune mama na kwụọ na Adaobi aka kpamkpamkpamkpam. Ka ihe ọ na-akụzi ka ihe ịmụta anya oke nwa yes onye egbune mama ya na papa yi ma papa gị maka gịnị nne dị mkpa ilete ka papa yi anya nana maka papa na story nke o webetekwe papa dị mma maka mmadụ ekwesịghị ikwu ka papa ya nwụọ maka papa dị mkpa mama dị mkpa nne dị mkpa ya ka eji abụ nne iwetere mama ọzọ ọ si ga-ewetere mama ọzọ ga-egbune mmadụ bụ agba na ọ bụ ụlọ nwanyị. Kedu ihe ịmụtara ya Adaobi kwuo ihe weri ọzọ ọ bụrụ si ofu igbune mama gị maka ndị na-egbu mama gị igbune mama gị mmadụ meeli gị ihe ọmasị gị akọ na ijenekọ onye ezu n'olu onye agba n'ama onye ekwo na onye ataji n'anya onye egbune mama ya mmadụ si gị ka egbuo mama gị iju mmadụ je gbalị gị afa ma ọ bụ fụọlụ gị ọfụ si na mama gị mee nke a ka sikpụta ya ka egbuo ka ihe ị ga-eme iwere ọkpọdụwa onye ahụ ọnụ maka na ọ mmadụ ihe isi ya gịnị mba si ya gịnị ma ọ kwere ijezuo mama yi ijezuo kụọ n'aka anyị emecha itinye ya na gịnị kwarantain mgbasị dị ka emesịa cheli dọla Adaobi gbanyụọ ihe nọ n'ime ya na-agbanyụ